Ndị ya adịkwa. Ị na-ayị ala. Leave me, my friend. Ọ sị m is okay. Ọ sị m ndị ya. Where are you guys now? Eh? I've been here since 12 o'clock. Butenu nne nwanụ. Onye? What is it now? Chance or gịnị? What is it? Ka ife ọ bụ? Nwayọ, taa bụkwa n'ụbọchị gị. The MC said that you should start coming now. Everybody is in the hall. Everybody's in the hall. Yes. A na-echezi gị. My club people don come there. Abịabeghị. Ndị club anyị abịago. Abịabeghị. Main market abịago. My line people. Ndị a abịabeghị. Ndị na-ebe ahụ, ndị ụmụnna anụtala di, ụmụada na ụmụ agbọghọ na ndị ya dị. How much did they contribute for this wedding? Ndị ụmụ abụọ na ụmụ anọ. Chukwu GSS don come. Ọbịabeghị. Chi Okeke na ebe ahụ, onye isi ụmụnna anyị. Agụ n'Ukpo abịago. Ọbịabeghị. Barrister aka celebrity barrister Tony Agbasele, is it there? Ọbịabeghị. Ah! Ọkaibe Agụata Obinna Cosmila, is it there? Ọbịabeghị. Yeah. MC, chetu na anyị na-abịa. Odogwu. Chelu isi gịrị na Ukpo dey there. Ọbịa ọka bịarọ. Big Shoe don come. Ọka bịarọ. Another an associate dey there. Ọbịabeghị. Ego mmiri dey there. Ọbịabeghị. What of Dr. Igweodo Koko Klisa, Kenneth Obalum? Hey, ọbịabeghị, mana afụkwanụ m onye yiri ya, mana aka m afụrụ ya na hall. Big Ben dey there. Ọbịabeghị. Kwụsị Nippon dey there. Ọbịabeghị. Peter Igboaka, e dey there. Ọbịabeghị. So okwu ahụ dey there kwanụ. Ndị ya dị. Ndị ya adịkwa. Ị na-ayị ala. Leave me, my friend. Ọ sị m is okay. Ọ sị m ndị ya. Kwụsị Nippon don dey there. Ọbịabeghị. Kekwanụ onye bịago na isi na fa abịagokwanụ. A ga na-eme ife wee bịa. Ke money dey there. Ka money abịabeghị. What of Ọzọ Japan? Did you see him there? Aka m afụrọkwanụ ndị a niile na-afa fọ ya abịacha taa. Which people now dey there? Nwekunu ngunu ike Okeke na-ewe iwe, ịma na ihe ya ndị ụmụnna na-eme. Chairman ụmụnna. Ee. Tell him he can go. In short, tell the MC to announce that if the ụmụnna want to go, let them go. Tell him to be cracking joke. That is why I paid him. Let him be cracking joke. You want to go? When all these men come, I will enter. Okay. Don't forget about ego. Jebe, jebe. Few minutes later. Odogwu. Is it again? Ndị club abịagonu, ndị na-akpa afa ha abịa, ndị club. Okay, club people don come. Mana fa nwere ebe fa ya anọkwa n'ọkwa ebe a ya abụ nsogbu kịta. Wait, oh. My club men, they don't have where to sit down. Which people are inside that place? I told you, is the ụmụada, the ụmụnna and then the yard people, our neighbor people now. Ichie ụka. Gwa ndị yard fanaba. Tell the yard people to leave that venue. They should they not contribute money for this wedding. Tell the yard people, ndị awada naba, elu na awada, anyị afụ. Where go? Tell awada people to stand up, let the club people sit down. Ka ndị nwere ike anọdụ anụ. Gịnị? Ode amaghakwanụ m ọkwa kee ka m na-esi. Ọ dị ka ise gị Igbo. You have smoked again, chance.